Ụzọ doo. Agụpụtala ụzọ. Biko kere eji osetụrụ ahụ na ebe ọdọ ọ dị. Chineke settlement mmanwụ a. Wọ́n mi akịta. Onye eji osetụrụ mmanwụ. Ewu mgbe ọbara mmadụ bịa. Agụla ahụ. Debe alụ. Debe alụ. Hey. Okay. Ara mmanwụ anyị. Ọ sị ka ọ bịa ebe Hapụrụ ebe ahụ. settlement ya. Yọta. Mana ọ bụrụ na a na-eweta ihe na Bible shop, tinye m information. Odogwu na-esi nne na nke agbagọta anụla ebe original masquerade, foreign masquerade. Otu aka ọ dị, otu aka esi eme ya. Ihe kwuru ka ya eme. Ee, agala egbuo mmanwụ, agala akarịa mmanwụ juru eju. Mmanwụ erukwa nga atụrụ atụrụ. Mmanwụ gbala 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 tụọ iwu. Mmanwụ gbala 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 azụ. Mmanwụ gbala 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 eri apụ eri na mmanwụ soro ife a na-eme. Ọ bụrụ na mmanwụ saịn ọga na-akwụsị mmanwụ nwoke n'afọ. Otu aka ọ dị. Ọgọ́rọ̀ na-akpọfe m, ọgọ́rọ̀ na-akpọfe m, kọlụwa, ma nkọlụwa. Oji ego apụ ụtarị. Oji ego apụ ụtarị. Bọọsụ gị a, ego a na-akwado ya agwụ. Sisi bịara ebe a ka ị na-enye ego. Pọọsụ gị a wụjuru ọkụ mmiri. Ego a na-agwụ na pọọsụ a. Chief, you know your money. ọ dị. Ba-ba-ba-ba-ba-ba-ba, ama ahụ. Onwe ikere adaba, tupu ka esiokwu. Nnukwu ba-ba-ba-ba-ba, ama ahụ. Maka settlement gị nọgide.